na mmadụ shigeri na kichin, ọka ada ya n'aka rụda agha, na mmadụ shikwasara nri ọ na-eri na kichin, mistakenly ọka ada ya n'aka. Ele otu ọrụdụ ma afọ osikwe ụmụnne m. Ele otu a ga-esi edenwe n'akụ akụkọ na mmadụ lụrụ di, rie ime, mụọ nwa, mụga anya abalị, ahụhụ niile ọ tara n'afọ ime, ya mụọ ya mụọ mụga anya abalị niile, pịga nwa ya, zege ya ndụ nwatakịrị eto. Ede ya skuul ya ga-amarịta ha na-eshi ede aha ya, mara otu o si cross road, mara ize onwe ya ndụ, mara ikpere onwe ya pụọ, ya kpere onwe ya elo. Ya kpọrọzie onwe pụwa nke na ịgawazi egwu abalị, klọb, wite enyi ya nwoke. Rukwele na klọb rute nnọọ ha bụ akwa n'egwu. Ya ga-aṅụga mmanya, ṅụọ mmanya nga isi ya na-aga anatalizi. Soro nwoke na ọwụhụ di ya lawa n'ụlọ ya. Erutela ebe ahụ na ọka agbawa. Ke nwoke agbalaga, hapụ ya n'ime ụlọ ebe ahụ n'ihi na ọ ṅụrụ mmanya. N'anya mmanya, ọka agba ya. Ọ pụtalizi, ọkụ ahụ agbaghị ya n'ụlọ nna ya, ọ gbaghị ya na striti ebe ya na nne na nna ebi, ọ gbaghị ya na ebe ediri ya na skuul, kama n'ụlọ enyi ya nwoke ọkụ agbawa. Ke nwoke agbalaga, zoo onwe ya ndụ gbalaga, hapụga this young lady, ọkụ agba ya nwụọ di ya. Ọkụ agbaga ihe ha na ọkụ agbaga somebody, aka anwụ ya, ụkwụ anwụ ya, na ọ ṅụrụ mmanya, na ọ dị unconscious, na ọ dị down. Ọkụ emite ya di agbaga agbagbuo ya, a young lady, nwa ọma dị otu a, nne na nna ya eluzuo ya, ya just nwụọ. Ugbu a na akụkọ a na-akọwụ na na ọ enwere fire outbreak. Enweghị onye ma maka nwoke mụnyere ọkụ, enweghị onye ma kọndishọn ọkụ jiri gbaa. Yes, ụlọ gbara ọkụ, enweghị onye ma ọ dịkwa ndụ bifo ọkụ abịa gbagbuo ya ebe ahụ. Ihe ke nwoke kọgazi bụ na ha shi klọb lo. Yes, building gbara ọkụ, ọ gbara ọsọ ndụ. Kedu ihe a ga-akpọ ihe n'ụgbọelu? Enwe ihe mere n'ime ụlọ ebe ahụ bifo ke nwoke ahụ agbarapụta. Enwe otu esi eme ike ọka, enwe onye ga-akọwatanwu. Mana the truth of the whole matter bụ na this lady soro somebody, a stranger, in the name of enyi ya nwoke, gaa klọb, gaa gbaa egwu abalị, gbakwa gbacha, soro ya lawa n'ụlọ ya. Ebe a ka ọ ended up. Ugbu a na ihe ndị nwe nọ na-awa akọcha akụkọ n'ụgbọelu, ha eburu nwa ha aghata ya n'ala. Ahụhụ niile a na-ata na nwa mgbe nwatakịrị rutere n'inyere nne na nna ya aka, ya wuru mgbe ọ ga-anwụkasị oyi, ọrịa egbu ya, moto accident egbu ya, enweghị ihe gburu ya, na o soro enyi ya nwoke gaa gbaa abụrụnuwo, gbaa bebi na tude, gbaa gwantele ọgba, laruo ya ewerekwa anya mma ya nke nwoke azụwakwa ya igwe zojurugbo, n'ihi na o jighị clear eyes, ọ gaghị agba ọsọ ndụ. And because enweghị ihe ọ bụrụ na ọ wụ mama ya na ebe ahụ, ọ ga-akwụpụta ya, ọ ga-adụrụ ya na ya bụ ọ ga-agba ọsọ ahụ. Ya wụrụ nwanne ya na ebe ahụ, ọ ga-agba ọsọ. Because na enweghị ihe this lady wụrụ to this man, ya gbara chiri nwe ya, wepụ onwe ya n'ezi gbalaga, bịazi ntụ na-eti mgbe ọ ma na enweghị onye ga-abaizi ebe ahụ. A na-ezi asị mmadụ nọkwa nga mmadụ rute ọkụ agbakwala gbacha, a na-aga elezi nwatakịrị nwaanyị ka o kpokọliri otere elu, ọkụ agbala ya. Ọkụ gbara ya o. Nwaanyị ibe m na-eshi na kichin ga-eme understand. Ọ na ị na-ebe ọkụ adatala ṅụ small, ị ga-aghọta ihe m na-akọwa. Na mmadụ shigeri na kichin, ọkụ ada ya n'aka dị agha, na nwatakịrị nwa agbọghọbịa, ọkụ gbaga n'ime ụlọ ya. Jesus, what a painful situation. Ọ nọ n'ụlọ ha, nwere relative ya, nwere nwanne ya dị relative, a na-azọ ya chọwa n'ụzọ, ma ọ ta ga-eme kwụpụta ya. Even though na ọ ṅụrụ mmanya, sikwara adọgodi ya ka pụrụ ya kwụrụ. Ọkụ a na-agbagode, ọ ga-apụrụ ya ma ọ bụrụ na ọ dị related to this young man, ọ ga-apụrụ ya kama ọkụ agbatatụrụ ya n'ụkwụ, gbatata ya n'uwe, some parts dana ịgbagbu ya agbagbu. Mana ọ hapụrụ ya ebe ahụ gbaa ọsọ ndụ, ọkụ agbagbuo ya. Ụmụnne m na-anọkwa. Ọtụtụ ndị mmadụ anwụọ na nga a na-achọ di na nga a na-achọ nwunye, n'ihi na mmadụ agaghị alụ nwanne ya. Ị gaghị eburukwanụ mmanya gị esi ịgaji ịlụ nwaanyị. Oge mbụ ahụ ka gwakwa mma,
oge mbụ ahụ nwaanyị na-anọrọ ote enwe ọbịa ndị bụ mmanya n'isi, nwa okorobịa so nna ya na ụmụnne nna ya bịa, papa ya kpoo ya na ndị na-abịara bịa ịlụ ya. Asụ ndị ọgọ ngwa ha gawa ka a jụọ nwatakịrị ọhụrụ ya, ka a jụọ ya ajụjụ ma ọ ga-alaiki ya. So ndị bịara n'ụsọ ha laikiri na nwata nwokorobịa sị ya chọrọ ịlụ, ị ga-alụ ya? Akwa ịhụnanya ya na nna ya soro bịa, ọ masị ya ya si enwe, ọ masịkwana ya ewuchigo oji na nwatakịrị sọ ọchọ. Mgbe ahụ dịkwa ka ọ ya akala mma, this idea of ị ga-ayị mmadụ ka ị mara onye gị na ya na-aga ime ihe. O riele isi dị egwu, o riele ọtụtụ isi ndị mmadụ ma nwoke ma nwaanyị. Nke a na-eme ka a mara onye a chọrọ ịlụ bifo alụọ. Alụmdi na nwaanyị isi mgbe ahụ ka wụkwa mma o. That time sef chihote ekpeghe ọkụ akpa dịka mpakwa ukwu m na-akọwadote ya na nwunye eshiri lụ, na-ele ha na-akọ ote eshiri lụ na ote nna shigaga ajie ya ojie ya lọtasị ịhụterele nwaanyị agaghị just lụọ like that. Ụmụ akụkọ that time my grandfather na-akọ mgbe ahụ, oge ka ha makwara mma kara ihe na-emego ugbo ene na a ga-ayị nwaanyị ayị, na a ga-ebu ụzọ maratụ nwaanyị. Mmara na ọyịya ahụ dị ha dekwekwa n'iche, mana eme ka ịmatacha ka eteke etu estrim ka adị shọ bifo a na-abaiga ihe, ka adị shọ na ori ekwela isi mmadụ, oriela isi mmadụ. Ọwụ na ọwụ na na-enwe ya ka alọkwa dị chem na enweghị ga-eme this young girl esoro nye nwoke feel protected, sonye lawa n'ụlọ because ọ na ọ dị afraid of him, ọ ga-esoro ya gawa klọb wee gba na-agba n'ime abalị far away home, ya ga ha agbacha lakwa n'udo. Ọ gịnị meziri mgbe trial kwara aka, this boy azọ isi onwe hapụka the young lady. Nga na-eme ka alụọ di, nga na-eme ka alụọ nwaanyị. Chineke nna bupụrụ nwa agbọghọbịa ọbụla na-achọ di, nwa okorobịa ọbụla na-achọ nwaanyị, bupụgara ha dịka temptation. Amen.